Ị ma na m banye ebe a ga-eme interview, ndị a wee jụọ m, sị m kedu, a wee were my CV wee gụọ. Ife mere bụ na m were CV ọyị m nwoke. Ịma ndị mmadụ na-emekwa ya, eh? Apụta ebe o dere afa ya, m wepụ afa ya, tinye afa m. Apụta ebe o de university ọgụ, m wepụ, tinye nke m. Apụta ebe o de course, wepụ ya, tinye nke m. M wee printie the CV, jee nye fa n'office. So mana echenjiri m aims and objectives. O nwere nke a na-akpọ aims, o de aims ya, ihe o bu n'obi, tinyekwa objectives ya. Echenjiri m ndị nke a, m wee jee wee nye fa na panel. Yes, ka ọ bụ m luzie na panel, ndị panel wee jụọ m, "Okay, we have seen what you've written, that's good. So what are your aims and objectives?" That nwanne m nwoke nwee na ọ na-eche echiche and agụrọ m ife onye a dị na-emezi fa. The man sị, "No, we can see what you wrote here, your aims and objectives. What are they?" We say, the man, "Actually, sir, I'm not the one that wrote it. No be juju. It's Be my that. friend's CV that I brought here, sir." What type of plane is Yeah, we say, "Eh, eh, you mean your friend's CV?" Say, "Yes. So I don't know what is there, but I can deliver." Man. Wee kpaa onye a na this guy is not well o. Onye otu onye a ka anyị need na this station. Onye a ga ah. Ya bụ na achọrọ ndị si na- That is ndị na-eme- Kpachara anya gị. This guy is not well. Ọ bụ oyibo so ka na-ata. Ka anyị were na-eso asị maka asị na aka mmanụ oyibo. Ọ bụ ka mma kwuru. Mmezie awanye ndị batazi na iji che suit, ma ndị yi coat, ma ndị yi blazer bata ya, a na-asụ sọ bekee, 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 esquafa ka nara.